Nke a bụ akụkọ Ọmalinze na ajọ obi. Ụmụaka ọhụ na-anụ maka Ọmalinze. Nke a bụ ijide ụmụaka aka na ntị. Ụmụaka ndị a na-enwe ọkpọchi ntị, ndị na-adị erubere nne na nna fa isi, ka fa wee na-ege nne na nna fa ntị. Ọmalinze bụ nwatakịrị nwere ọkpọchi ntị nke ukwuu, ọ dị anụ ife. Geenụ ntị n'akụkọ nke a. N'obodo a na-akpọ ala Igbo, o nwere otu nwoke aha ya bụ Ọmalinze. Ọ bụ otu nwa nne na nna ya mụrụ, mana ọ naghị erubere onye ọbụla isi. Ife ọbụla a gwara ya mee bụ ife ọ naghị eme. Nke a wee bụrụ ife nnukwu mwute dị ebe nne na nna ya nọ. N'oge afọ, o nwere otu onye dibịa a na-akpọ Ajọ Obi. Ọ bụ ajọ mmadụ nke ukwuu. Ụmụaka, unu ga-afụ na enesia mmadụ anya wee baa ya ajọ obi. Ịfụ na onye ahụ bụ ajọ mmadụ nke ukwuu, obodo niile ji wee na-atụ ya ụjọ. Ajọ obi na-akpakwa agwa ọjọọ dị iche iche nke eji wee gụọ ya afa ahụ. Ndị ala Igbo niile na-atụ ya ụjọ n'ihi na ọ na-eri anụ ngwere, na-akpa agwa ọjọọ dị iche iche. O ruru otu ụbọchị, nne na nna Ọmalinze kwadoro ịga ọrụ. Fa wee dọọ Ọmalinze aka na ntị ka ọ ghara ịpụ n'ogige ụlọ fa, ka ndị ajọ mmadụ ghara ịfụ ya. Ka fa pụrụ, Ọmalinze kwadoro si n'ụlọ pụọ, wee chefuo okwu nne na nna ya gwara ya, maka na ọnwụ na-egbu nwa nkịta anaghị ekwe ya nụ isi nsị. Ka ọ kachiri ntị pụọ, o wee pụọ n'ụzọ wee zute ajọ obi. O wee nara ya imi, ntị na anya ya abụọ. Oge ife ndị a na-eme, nwa ngwere nọ n'elu osisi na-elelefa, ma na-enwekwa obi mwute oge ajọ obi na-eme ife ndị a. Ka ajọ obi pụrụ, nwa ngwere gara nyere Ọmalinze aka kpọlaa ya n'ụlọ nne na nna ya, maka na ọ bụ agbata obi onye bụ chi ya. Ka nne na nna Ọmalinze batara, fa amarọzi Ọmalinze ọzọ n'ihi na ọ bụ naanị okpokoro isi fọdụrụ n'isi ya. Nne ya tiri mkpu wee sị Ọmalinze na nwata ọbụla na-anaghị anụ ndụmọdụ nne na nna ya ji ndị mmụọ ụgwọ. Ọmalinze onye ntị ike, mana ajọ obi eticha ya. Nwa ngwere onye mpi anya, Ọmalinze enyere ya aka. Ọja adịla onye amamihe, ee ajọ obi kwụcha ụgwọ ya. Ọmalinze amụrụla akọ. O wutere nne na nna Ọmalinze nke ukwuu. O wee garịa Ọjadịlị ka ọ gbatara ya ọsọ enyemaka na nsogbu ahụ. Ọjadịlị were ọja ya. Ọkwa unu ma na ife eji mala Ọjadịlị bụ ịfụ ọmalịcha ọja, ya na enyi ya nwoke ngwele na-agbara ya egwu. Ee, ọ bụ ezie, onye nkuzi anyị. Ọjadịlị were ọja ya kpọrọ enyi ya bụ ngwere wee gaa n'ebe afọ ajọ obi nara Ọmalinze ụfọdụ akụkụ ahụ ya. Ka fa ruru, Ọjadịlị bara n'ime ọhịa zoo onwe ya, wee gwa nwa ngwere ka ọ kwụrụ n'ụzọ ebe ajọ obi ga-ahụ ya, n'ihi na ajọ obi na-eri ngwere. Ọjadịlị malitere gbuwe ọja. Na-egbughị oge, egwu ahụ ruru ajọ obi ntị, o wee gbara ọsọ ọsọ gawa n'ime ọhịa ebe egwu afụ si abịa. Ka ajọ obi pụtara n'ụzọ, ọ fụrụ nwa ngwere wee kwue n'ime obi ya na ọ hụla nri ọ ga-eri. Ajọ obi malitere chụwa ngwere ọsọ ka o gbuo ya. Ngwere wee gbara ọsọ rigoro elu osisi ọjị. Ajọ obi risokwara ngwere n'elu osisi ọjị ahụ. Ka fa abụọ ruru n'elu, ngwere si n'elu matue. Naanị ajọ obi wee nọrọzịa n'elu. Egwu tụrụ ajọ obi nke ukwuu, o wee tiwe mkpu ka e nyere ya aka. Ọjadịlị si ebe ahụ o zoro gbapụta, wee gwa ajọ obi na ọ bụrụ na ọ chọrọ ka o nyere ya aka, ya buru ụzọ wepụtachaa ife niile ahụ ọ nara Ọmalinze. Ajọ obi manyere aka n'akpa ya, Wepụtacha ife niile afọ, were ya nye Ọjadịlị. Ọjadịlị wee nyere ya aka, o wee gbadata. N'ikpeazụ, Ọjadịlị were ife niile ahụ ọ natara ajọ obi nyeghachi ya Ọmalinze. Nne na nna Ọmalinze nwere nnukwu aṅụrị oge ha hụrụ na Ọmalinze adịla mma. Bido kemgbe afọ gawazịa, Ọmalinze malitere mewe ife nne na nna ya gwara ya, maka na ọ hụla na isi ike adịghị mma. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Ụmụaka, unu anụgo n'akụkọ Ọmalinze ya na otu ajọ obi si chekọrịta. Unu wee fụ na ime isi ike adịrọkwanụ mma. Ụmụaka, ijiji na-adịghị anụ ndụmọdụ ndị okenye na-esokwa n'ozu ana n'ili, maka na ọ bụ na Ọmalinze gee nne na nna ya ntị, ọ gaghị izute ajọ obi n'ụzọ. Ya kpatara ọtụtụ ụmụaka n'ime unu na-akpọchi ntị. Nne na nna gị na-agwa gị okwu, igekene ntị. Dịka ife mmụta n'akụkọ a na-akọwa maka ụmụaka na-adị anụ ntị. Ụmụaka, ichi ntị ọ dị kene mma? Ọ dịrọ mma. Ọ dịrọ mma. Ọ dị mkpa na onye ọbụla ya na-erubere nne na nna ya isi. Akụkọ a nwere ife mmụta dị iche iche. Nke mbụ bụ na nwata ọbụla kwesịrị ịdị na-erubere nne na nna mụrụ ya isi. Ụmụaka, ọkwanụ eziokwu? Eziokwu. Ọzọ dịka ibe ya bụ na ịsụ ụsa. Ọtụtụ n'ime unu na-asụ ụsa. Ịsụ ụsa adịghị mma. Ya bụ na nwatakịrị ọbụla na-ejide akpịrị ya aka na-adị ogologo ndụ, mana ọ bụ na ịrapụ akpịrị gị sala ụsa gawalụ, ịfụ na ife mmadụ ritekwa n'ọnụ ya na-egbu ya. Ọkwa na eziokwu? Ọkwanụ ka anyị malụ na ige nne na nna anyị ntị dị oke mkpa na ndụ anyị na-adị. Ụmụaka, ọkwa na eziokwu? Anyị ga-egekwa ndị nne na nna anyị na ndị tọrọ anyị ntị n'eziokwu na ife dị iche iche fa na-agbazili anyị. Ụmụaka, anyị a ga-emekwa na ife ndị a? Ngwanụ, ndewonu. Daalụ onye nkụzi anyị. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Ọmalinze onye ntị ike. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Mana ajọ obi eticha ya. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Nwa ngwere onye mpi anya. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Ọrụ Ọmalinze nyere ya aka. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Ọjadịlị onye amamihe. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Ee, ajọ obi kwụcha ụgwọ ya. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Ọmalinze amụrụla akọ. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm. Ụrịọm, ụrịọm, beleke ụrịọm.